Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti ekwupụtala abalị 25 na abalị 26 nke ọnwa a, gụnyere abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ 2026 dịka ụbọchị ezumike maka ememme ekeresimesi na nke afọ ọhụrụ. Onye bishọp ụlọ ụka Katọlik nke Diocese Kantagora, Most Reverend Bulus Yohana, ekwupụtala na ọ bụ eziokwu na atọhapụla ụmụ akwụkwọ niile na ndị nkụzi niile ndị omekome tọrọ n'ụlọ akwụkwọ St. Mary nke steeti Niger. Ndị atọhapụrụ dị 130 n'ọnụọgụgụ. Ọchịchị etiti ekwupụtala na malite ugbu a gaa n'ihu otu ọbụla kpa egbe maọbụ mmadụ ọbụla nke na-atọrọ ụmụaka, wakpo ndị ọrụ ugbo maọbụ na-ejija ndụ ndị obodo ka a ga-emeso dịka otu na-eyi ndị ọha egwu. Ha jikwuru ohere ahụ rụtụ aka na malite n'afọ 2026 ndị agha zụrụ azụ nke ọma ndị na-echekwa oke ọhịa ga-amalite ichekwa ọhịa ndị dị n'ala anyị gbaa gburugburu. Aliko Dangote akọwaala na ụda dịrị ọtụtụ ụtụ a na-anapụ ndị nrụpụta ihe n'ime mba Naịjirịa, bụ nke kpatara ka ọnụego eji erepụ akpa simenti n'ime mba Naịjirịa dị ezigbo ọnụ karịa ka ha si erepụ ya n'ime mba ndị ọzọ. Nnukwu odeakwụkwọ otu jikọtara otu pati dị iche iche n'ime ala anyị, Peter Ame, akọwala ugbu a na ndị na-agbahapụ pati ha ma sonye nke APC enweghị ihere ọbụla ma ncha, bụkwanụ ndị na-adịghị asọpụrụ ndị na-atụ vootu. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.